All right, sana chiyetego maazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ, na-asị unu ndeje, na-asị unu daalụ nụ. Otu ọbụla o si n'alụ dị, iwu na-adị n'ọkụ, ka unu make sure ihe niile ka o wee dị mma ka anyị make sure na anyị na-aga not the permanent site. Atichinaza na chitego na Volt 104.3 FM kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo, na-asị unu daalụ. Alright, so tupu nga break, agwa m na ife nji maka ya wee bịa taa bụ ife alụ, mpụ, ihe ọjọọ ga-abụ ome na anaba anyị. Normally, ọ bụrụ mgbe tradition anyị, omenala anyị na ọdịnala anyị siri ike, o mekwanala otu mmadụ ga-ana, a ga-eme sacrifice, a ga-cleanse anyị, a ga-eme washing and setting, purifying and appeasing of the gods. Ihe a ga-eme erike ma ọ bụ nọ mgbe ezigbote ochie ka ụdị ihe a mee. Mana meanwhile, tupu m gaa n'iru, anọ m live na YouTube. Inwe ike isonye m ebe ahụ ọ bụ na ịchọ idobe ozi gị ọ na ịchọ ịfụ ka isi eme ya na studio, ị ga-ejenwu na YouTube. Ma ije na Facebook a bụ Volt 104.3 FM. Ijikwana ebe idobego m ozi ọ bụ na ị chọrọ isonyekwalụ. Line adịghị aga, ide enweta anyị, ọ na-ring, ndị nọ na queue erika. Inwe ike inweta nkwa anyị ebe ahụ. Ọ bụrụkwanụ na ị chọọ iso na YouTube, ọ Volt Odenigbo, ebe a ka ị nwee ike isonye nwanyị, nwee ike gụpụta ozi unu. Now, enwego 2 cases mma. Adị m sure na o nwere ike ọ karịa 2. Mana enwego 2 cases mma of nwa igbu nne ya na nwanne ya nwanyị. Then onye nke ọzọ bụ nwa gburu nne ya. Nwa gburu nna ya, ya na nwa gburu nne ya na nwanne ya nwanyị. Ama m ihe kpatalụ nya bụ ife, ama m ka nya bụ ife si wee mee, amara m ka o si wee dị. Mana ihe ọbụla ga-eme nwa egbuo nne ya ma nne ya, ya bụ onye mụrụ ya n'afọ, ife ọbụla mee nwatakịrị ewunite mmasị na ọ na-egbu mmadụ, anyị kwesịrị ịma that na either na ihe ahụ bụ the spiritually attached, ịmago nọọ ife ndị mmụọ na-eme ya, ọ nọọ ife ndị mmụọ na-eme ya, o nwere ihe na-abụ. Amara m na onwe ka nne gị na nna gị ga-esi wee treatie gị to the point na ihe asị na iji mma amagbu nne gị ma nna gị. Onye nke izizi bụ na o gbu nwanne ya nwanyị, gbuo nwa nwanne ya nwanyị, gbuo mme ya, bepụ nwa nwanne ya nwanyị isi, mme ya ka ọ dị ka ọ na-achọzi ibeli isi, aka wee kpara ya wee jide ya. Amarọ m ife ga-emekete ụdị omume ahụ, ụdị ajọ echiche ahụ abịa nwa mmadụ mụrụ amụ n'isi. Amarọ m ife ga-akpata ya bụ omume abịa mmadụ n'isi atọl. Ama m ihe ga-akpata ya. Then onye nke abụọ nnụkwalụ tata ka m fụrụ onye nke ahụ na-asị ka ihe na-emezi. Anyị esikwanụ na akwa ndị gọọmenti kwụ mana election bụ next year, and ihe niile anyị na-eme kịta ahụ ka anyị nwee ike malụ ka anyị ga-esi wee tụ vootu this next year ka o wee daba, ka anyị malụ ka anyị ga-esi wee ịmago sensitize ya the society, at least as bad as e bad, ka enwe ike ịmago nwetegodu a larger number of people. Achọ ka ndị mmadụ nwete voters card. Enwere millions of Nigerians nọkwa na Nigeria, ọ bụrụkwa ndị nke na-anọrọ nso nọ Nigeria. Ka anyị ma na ha ga-enweta their voters card, but unfortunately ihe mpụta n'iru akwụkwọ ife nna afọ bụ nwa gburu nna, nwa gburu nne. Ọ dị very bad. Onye nke a na bụ onye Igbo kwa be anyị,
As na nwa ya nwoke dị 21 years na ọ bụ a youth service corps member. On May 15th, na nna ya rather nwelu arguments. This boy wee stab mpaya multiple times. Na ọ sị na ọ dị stingy. Na mpa ndị ọzọ na-enye ụmụ ha ego, na ha jicha ego, na nya anwe nwere moto, mana ụmụaka ndị nke mpafa uji ego ji moto abịa service. O wee sị na mpa ya wee sị ya na ọ dị extravagant, na ọ maghị ama na-eji ego, na ihe ọbụla enyere ya na mkpafu. Asị na the argument wee reaches to the point, amarọ m mgbe the boy bal kitchen je weta mma. Anyị amarọ na o ji mma wee ịbịa mee the confrontation. But ka the story so enwe ya na ọ baa na kitchen je weta mma. Na ọ stabụziri mpịa rather 3 times. Guess what? O gburu mpịa n'iru ụmụ nwaanyị na-abụ. Ọkwa na ihe a na-ekwu maka ya. Ka ị ga-esi wee bụrụ nna nwa ụlọ, nwa gị nwoke duru ụmụaka nwaanyị na-abụ bata n'ime ụlọ. No n'iru those 2 girls ọ kpọtara from club ojicha. No n'iru fa ka na mpịa nwee the argument. Onye neighbor biye kwueziri ihe mee na ọ mụwala onu bifo o ju erutezie. Ọ bụrụ na nwoke nọzi naanị ka ọ marụkwa ihe na-ese. Na nwoke na-emekwe travel, na nwoke adịghị anọkebekwe na Nigeria, na ọ na-emekwe travel. Not just nata nnọọ from Turkey. Nwa ya nwoke wee dara ya gbuo. Ya ọ nọtara from Turkey on the 13th, nwa ya gbuo ya on the 15th. But amarom. Meanwhile, I just do not know. You have to go because nke a na-eme nsị na poverty. The problem now bụ na an adult bụ the father is trying to deny nwa ya. The best way to punish an adult abi bụ probably ịnara inheritance ya, ma ọ bụ disown ya, ma ọ bụ deny ya some certain privileges. Unfortunately, onye nke a kịta akwụsị isi ya wee mụta si na otu mpịa si eme omume ịmụta ihe. At the end of the day, ihe o mezuru gịnị? Iji mma magbuo mpịa. Nwoke adịghị anọkwa ya. That's not CCTV. Fugo na CCTV amaka. Ana wa na-eme ad CCTV na Vote FM bụ na-eche na a na-akparị ahụ. No CCTV a neighbor ka echeki. Wee fụ na the boy bụ the last person nata n'ụlọ ahụ by 2 a.m. No, ya bụ the last person bata na the house by 2 a.m. with 2 girls. Because neighbor pụta afụ ihe men ajụbazie the boy a nọrọ na ya. Ọ magburu mpi ozugbo onye ọ na-analie. So the other one kwuru maka ya bụ na asị na onye nke ahụ aka n'oyilikwa. Na ọ dị agba mbọ, ọ dị eweta ego nri. Onye nke a dịka orugo 28 years or something. A very nnukwu adult. O bụ nwanne ya nwaanyị, gbuo nwanne ya nwaanyị, gbuo mmịa. Isi ka ọ na-ebelu. Mana ọ ya bụ no ritual. Ọ bụrụ mgbe ochie asị na nke ọchị iji fa wee mee appease the gods, na ọ na-achị isi mmadụ a eji wee ni with igwe or something. Na ọ batazi mmụ ya si ya na ọma nni ya nni. Na ọma nni ya nni. Na o ji eriche nwa ya eriche mmanya sechi ihe ọ na-ese ọ bata. Ọsụpụsị ya bụ nni ya nni from where? Ọ chọrọ ịbara onwe uru na mkpagharị ka ọ na-akpagharị na-agbago na-agbada. Asị na nwanne ya nwaanyị kọnkọ soro mmụ ya si enye ya nni otu aka fana ncha ma nwa dị innocent, nwa dị 4 years. Otu aka o su ebelu fa nche onu.
What is going on? What is really, really wrong? Ka ife na-emezi. Echem na asị na family na iro na mmekasị gị niile orukwe na ya na family zelu your family the sacred. So what is going on? Ka ife na-emezi now? Ka ihe na-emezi? Ọ dị too bad. Ọ dị very appalling. Imepe iru akwụkwọ otu a ka efu ndị activist ndị na-ekwu okwu ihe a na-eme n'ụbọchị nke taa ka esi eje ya bụ iji ka o esi wee dị mma. A na-fight bad governance, a na-fight kwa bad children na ezinụlọ. Ike gwụkwa nwoke mmadụ adị nna ihe na-ewute mbụ nọọ ajọchi maka nwa ya nwoke nọ na that house. It's not like na mpịa natal ọ sị ka ọ natabịa fọ mpịa mba obi na dị ụlọ so mpịa na-eme travel o mee travel ọ nata nke ọ natazila anata ọkpọrọ ụmụ nwaanyị aka na ana m ajụ taa kedu nke bụ nwa igbu nne na nna? Because at this point na ada ekwuzi nọọ iwe ọkụ ma ịdị aggressive ma nọọ poverty enwe ndị nke ha bụkwa ego mana nke ego dị onwere otu ọzọ esi azụ adult onwere otu ọzọ esi eme adult iji ili ego ezi ọnụ banye deny ya some certain things ka ọ mata na ọ dị eme ọfụma na by the time o mewere ọfụma ihe mpa gị bụ ihe gị. Your father's property bụ your own property. The only thing bụ you need to earn it. Ọ bụrụ na ọ na-eme ka o si eme ọma kpatacha ego niile ọ kpata na-eje Turkey na-eje obodo oyibo na-anata rụọ nnukwu ụlọ. In fact mpịa nwee ego to the point na ofe ili na ụmụaka ndị nwere ego ya na-ama aka. Ụkwụ ya akwadokwu ya dị ready for now. Achọgodo m ije zụchara obere afịa mgbe nna chetara azụ mepee phone line ka amalụ nke bụ na nwa na-egbuzi nne na nna. Ya bụ akụkọ nwere ka o si wee madị. Adị m sure na ebutenugo ụdị akụkọ a na vote na Odenigbo before. Ọ dịrọ m ka afụrụ m the story before ebe last month mgbakwa nkịtị he deserve that death mana yeah the second time once bitten twice shy. Something is wrong somewhere. What is going on? Adult nwere onye nke enye poison mma ka eji wee gbuchie fanta. A na-asụ nje mụwa na taekwondo jebe na workout school ndị fit mmadụ jiri mma na-abịa nwa gị eju ezo onwe onwe gị ọ bụrụ ọsọ ịgbaba ọ bụrụ nọọ idefend onwe gị defend ba onye bịara igbu gị ya egbu onwe ya abụrụkwanụ na ịfụzi nke na-abịa gị n'iru ịgba nkịtị ihe defend onwe gị. You're true for strength but ị ga-enwegodo a strength of your own ka ị build go by yourself. Na ihe nke a karịa these people just nnọọ were anyị ọ dịghị nnọọ ka ife ndị bandit a na-aya ndị bandit a na-aya ndị Fulani a na-ayakwa ọbara gị. Hey chimo biko ka mkpọgodo nọmba m pụta ka ị kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 0706-048-5853 ma kpọọ na 09155708347. Na-abịa ka ndị zụchara afịa mgbe nna chetara azụ bikwa kọọlụ unu cheta na ị nọ na Volt 104.3 FM. Ndewo.
Me, I know I like Wahala. Bye bye, Nisi Sakaba. Ụwa bụ nke na-akpọ onye, ụwa bụ nke na-akpọ onye, n'ụwa bụ nke na-akpọ onye, nke na-akpọ onye, ụbọchị. Ụwa bụ nke na-akpọ onye, n'ụwa bụ nke na-akpọ onye, nke na-akpọ onye. Asọrọ m nsọ. So it's been over 24 hours.
All right, so Maganilu ipiki call Runu Kita Magani repeat call Runu now. 0706 might want at 0915-570-8347. Kedifilo makia enji makia webe no go sinketa. Kehe na akpata udi omuma. Hello? Mwedama. All right. 0706 might want at 0915-570-8347. Hello? Mwedama ke kime? No. Yes, so narode. Ayo kwesebo. Ka afa gị na-ebe isi akpa anyị tupu ị gaa n'iru. Nnọọ Uche, gaa n'iru so. Hmm. Hmm. Yes. Oh yeah, akụzila anyị. Hmm.
Mm. Yes. Mm. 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 Eziokwu. Daalụ sọ. All right, 0706 048 5853 one at 0915 570 8347. Hello. Kekime. No.
Daalụ. Daalụ. Nwa m egbukwana m. Ose a na-akarị onye kụrụ ya. Na amazịkwa m na that adage abụzikwa for ndị generation this period. Amarọkwa m na ọ bụzikwa for ha because it's as if na o nwee ihe na-akọntrolu fa mgbe that thing bịara. Otilo. Hello. Ka ime mgbede ọma. No. Chidiebere, ka ebe isi akpọ m? No, gaa n'iru. Ejide gị ọ nọ na police custody. Ejide gị ọ nọ na police custody.
Dalo. Dalo so. All right. 0706 048 5853. My one at 0915 570 8347. Hello. Hello. Here, Kime. Good evening. Good evening. Ka. Okay. After you beginning. Okay. Ganir. Okay, 0706 048 5853. My one at 0915 570 8347. Hello. Hey, Kime. Kafage. No, Chinonso. Ganir. All of them, Mike and Chukwu. My brother, Okali. Hmm. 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 Daalụ sọ. And ịma na ndị polisi ụdị ndị dị otu a ha dị emelụ febere, I promise you. Hey, chi gị kpọọ gị ọka iwe bụrụ a na adult otu a onye asị bụrụ adult now. Ama m eli ebere. A ya etugodi gị ihe. Ee. Nwa gị eji wee maa na hapụ na enwe tactics eji atọcha mmadụ na Naịjirịa. Hello. Mgbede ọma. Ndị mma ịdịkwa oyi. Honorable, no. Hmm. Hmm.
Opula ọfụma. Mm. Mm. Ike gwụkwa. Daalụ. All right, 0706 048 5853. My phone is 0915 570 8347. Hello. Kekime. No. Ka afọ gị na-ebe isi akpọ m. No, Abraham. Gaa n'iru. mmadụ onye bụ ndị ogbenye nọ n'obodo nọ n'ala Igbo kịta na a na-ege ya dị mkpa. So many of the things na-eme kịta na bụ the society bụ ihe na-cause that thing. Once you don't have money in the society now, you are nobody. And nobody will even regard you as anybody. So many people that don't have the means to get money are looking for any other means to make money. I'm not trying to encourage evil. I'm not trying to encourage evil. But o nwere ihe ndị okenye na-eme na-adọrọ mma. Let me tell you a little thing that happened to me a few years back. There was a time I went back to my village without a dime. The kind of humiliation I faced from my parents is unbearable. Unfortunately, I said, all those boys never to that thing. And that I don't think I will escape that temptation of joining them. You understand me? So many things are happening. You will not see that now open the government to bring it an end to what is happening. Let us take a leave from the governor of Anambra State. So let them trace to that place as this man. If you want to bring an end to this. And I said, I'm a colos, or now the colos, or a government amara, or a government amara. So let's dig the root of the problem and solve it. If not so, it will be concurrent, it will be happening every day. So let's look for the solution right from the top roots. You understand me? Dalo. Thank you very much. Thank you. God bless you. Yes, of course. And I'm on some government. Obasadefa.
Look at Nigeria now. The killing of the kidnap of your children, school children, aged the least age never and 2 years. Government is doing everything humanly possible. It make sure that na I surprise see that story. Oh yeah, Melu. Some of these bloggers, some of these influencers say for women and government na put forward. Or when somebody barely okwu against the government, I call hebrew their own distraction. Yeah. We were idea. A lot of these people say especially those ones that are selling. Government never empower. That's why it's dreadful that now these things are not leaving the streets. No matter how much. Because when the government and never empower, I promise you, how will the power to stop it? And with the power, if we float to away Patakita, make sure that on Saturday. Now that sanitation then. Now I hold with the sanitation. If we at this point, that government, ọbụna government ga-hold sanitation, onye ọ na-afụ n'ụzọ akpụrụ ya ma moto ga-eto ya, ndị MOT afụ gị ka ibit traffic. Why ha eji beat drugs in the streets? Chena ha nwere the power to do so. Mana ana adịghị mma bụ uru ndị nze. Ana adịghị mma bụ uru ndị nze. Ewepụ fa na street, onwe ndị ha na-report to, onwe ndị na-allow fa na ọ na street ha na-remit ile ego to. Ha na-ezi ezo because ebe ya ejidefa ịkpọkwanala any oga afa edeny ya gị. All your words against theirs. So ihe ị ga-emedebe bụ gịnị? Ị na-ezo ezo ịmagoro ndị bụ ndị na-ego gị the thing. Ha amagokwula ebe fa na-emit wee na-ego the thing. Iche na gọọmenti adị afụfa. My dear brother, gọọmenti na afụfa. Ndị na stand in for the gọọmenti na afụfa. But ọ ha nwa ka dị ego na-aba n'akpa. Onye ka o ji emekwana mkpọ ndị nne, mkpọ ndị nna, mkpọ family members. Because charity begins at home. Ime ka nwa gị malụ that na drugs adịrọ mma. Ịzụ nwa gị azụ, onwe some certain things ọ ga-achọ ime. Osele aka. Ka e wee ya na ọ na-esi. At least. Ọ bụrụ na ịkụziri nwa gị moderation, contentment. Ọma ka o si take care in. Ma that na-enwe repercussions for every action, na-enwe consequences. Enwe punishment dịle mmadụ. Sometimes ị na-eme ihe a bụ na ụmụaka anyị na-azụfa, anyị dị apunish fa. I feel is that na they can go scot free with anything ha na-eme. I keep calling the family because that is the grassroots. I keep calling the family because charity begins at home. I keep calling the family because you people know what they do and what they do not do. What he is capable of doing. Except na gị nwa onwe gị on a brain ga-akpakọhọpụ ọnụ. Emmanuel like father like son. All these things I na-ekwu na mbụ. Home. Left for these people so long as no na-etili for ego na, but they don't give a damn about you. They don't. I go to member kanala obedi and selakam na government. Anything me today, government am batal mo saying maka. Okwa my family ahụ ga-ata afụfụ ya. So why don't you teach your children that the consequences of their actions bụ na isi family ka ọ na-aba. Ha survive ya, unu wa ya agbayal. Ha nwụọ, ha nwa onye nwe unu gba last to me. Anything imegide n'ụwa anyị nwụọ. Ọ kalụ mama ọ bụ na nwa m na-enye m nsogbu. Ọ kwụcha I belong to the streets, my dear son. Ngwa. Go into the streets. Because from the reason why a father name more former, opening may go your best. It's true. That's now some umwake guys zugide eh. But that umwake is really put in your best. Nobody put in your best. Deep down. How much that's yeah the wrong. Oh, when they parents if I mirror for kafamalo ni ha de njo. Oh ya ka na-ekwu maka ya. Those parents ọ ga-awapụta ụmụ fa na-eme ihe ha enefela anya. Even at
at age 30, your child bụ your child. So long as na ịka dị ndụ, o si adị akarịkwa na onye kụrụ ya. Na nwa m ga-egbu m bụ gịnị? Ashị. Na nwa m ya akarị m, ọ bụrụ eziokwu. The reason why I keep calling the family bụ that na gọọmenti esendụrụ gị. O nwere ihe na-emetụta gọọmenti. Ị na-anya na Nigeria, I'm telling you, ị ga-afụ na gọọmenti no send you. Upon ihe niile na-eme na Nigeria, insecurity niile na-eme. President na-emere onwe ya travel. Gọvanọ ejeela onwe ya na-abata. Anọ ya ka o ji awe nnekwu anya Soludo. I do not even mmadụ blame ya for steps so decided to take. Na Anambra State, eburu edibia. He abịa na ticket number, perform more miracles and wonders. For addition that you are not deceiving anybody. Before enye gị ticket. Enye gị ticket, but so na-ejidetelu gị, afa gị bụ sorry. Ihe anọgide na nga until he decide he plead guilty. And he plead guilty, decide he had to plead guilty. A ga-abọn everything eji malụ gị as a dibia. Ije na Anambra State, anybody bụ a cyclist, bụrụ a motorist, ịkwụọ mmadụ, ị ga-akwụgodu gọọmenti 500,000 before onye gị na ya na-emekọgodo ihe. A wee jekọbazie akụkọ na ị ga-arụrụ ya moto ma ọ na ịma nrụrụ ya moto. In Anambra State, yes. Ị ga-ejegodu baa kwụgodu gọọmenti 500k. A wee jezie cheki bezie na onye ikwukwa na moto abụ onye Chukwu dị n'obi. Ọbụgodo onye Chukwu dị n'obi adịghị eji akpata atụfu abụọ ganyara. A wee marụzie ya arụ moto ka ọ na ịma nrụ moto. Isi na-eme akwụ gọọmenti esizigodu moto gị till mgbe ọ na-ijwe because ha lee moto gị ahụ na scrap, ha ga-eleta ya 500 because ihe galala ọnụ na. So I do not even fault Soludo, no matter how unje na ihe ọ na-eme the senseless. Onye ala na uche ya. Because look at it. Nwatakịrị na-egbu mmịa na nwanne ya nwaanyị na nwa nwanne ya nwaanyị na-ebelufa isi. O nwere ihe ọzọ jiri ime abụrụ ritual. A father na allow nwe oje club na bia under his own roof. Like ọ bụrụ na nwa je birthday party, onwe ihe bụ okorobịa ka ọ bụ ka o jee party. Nwa gị na-agba club. For that boy ịgba club duru nwaanyị bata n'ụlọ ahụ. O mean na ọ na-emelite, ọ bụrụ a one day thing, ọ bụrụ a one off thing. Charity begins at home. I mean that boy eji wee lack of respect. Because that's no okenye soro nwatakịrị kparịa ma ihe ọ bụla nwatakịrị kpọọ gị zaba. All lack of respect. Even though na enwe visitors n'ụlọ ahụ, he still argued disrespectfully with the father. No n'enu ya sugbuo mpia. And I keep saying this, onye nwe unu bụ ife gba last. As a parent, you need to really prove anything to your child. You notice na that child. You notice kwa na alụ. Na that child adịbaga aggressive. Please leave the ka dị ndụ ka ọ dị akụkọ. Ka dị ndụ to tell the story. Amụrụ m ebe the boys, amụrụ m nọ na mpi afro ka o ji mma, amụrụ m nọ na kitchen ekwuru ka o so weta mma. But ya ma anyway bụ not stab the man 3 times. Now I wonders nna iman like no man defending even mgbe ahụ ọ sụrụ anya first time go kwesị brain ya kwesị echiara ya mana ọ nọzi na survival mode. But I did 2 weeks mentally and physically na Nigeria. I did 2, even psychologically, I did 2 weeks. Onye ka o ji akwa mekwa na mkpụọ gị na taekwondo mụọ ya na-agwakwa unu nke m iwe nlo ịghọtago ịchọ ipike ịchọ hafe ipike mbọsị oyi esu ịmalụ ihe melu Ghana na Nigeria ejiri wee bụrụ ofu. Na Ghana a na-arụ short fence, na Nigeria you dare not run short fence, they no born you well.
Makwa ihe ọzọ otu ọzọ anyị esu ekwe gọọmenti dịkwa mma but ọbụrụkwa maka Nigeria gọọmenti from where I'm sitting mụ ya gọọmenti ama help m ihe ọ na m emenwuru ọrụ nwa m gọọmenti anyị emenwukwu ya gọọmenti ama mmenwu ya. Do you know why? Because they no send your papa. The grassroots ndị etinyere ebe afọ ị na-make sure na every citizen because gọvanọ na onwe ya ma njeruche n'isi ebe na onye ka o ji etinyeche ndebe ndị nke ahụ bụ ndị bụ nze bụ na ọ bụ na na-adịrọ mma ọ urufa. It's just very little bụ ihe ụmụ ihe ndị a na-atakasị anya. Hello mgbede ọma ka eke ime nnọọ ka afa gị na ebe isi akpọ m afa gị bụ gịnị? Oh papa ejima isi ebe akpọ m nnọọ papa ejima from River Valley gaa n'iru daalụ sọ voice gị na-ebreki kwa na-ebreki gaa n'iru hey hey voice gị na-ebreki kwa na-ebreki ka anyị ga-esi wee mee okwu a na voice gị na-ebreki kwa na-ebreki ka anyị ga-esi wee hello alright jisike ka ịkpọghachi m azụ 07060485853 ma kpọọ na 0915-570-8347 hello mgbede ọma ka eke ime nnọọ mmadụ m mma ekesinụ nnọọ ọnọnụrachi na-emebego ma ikpe emebiego sonye dị nna gwa ndị parents ndị otu anyị biko unu si asaa n'anya n'ebe ụmụazị nọ ịkwa na nwanna gị ga-anabago nke ọ bụrụgodo na o sebe ego kolus na ndị otie ịma ka esi wee kpọjie nu ya bụ enye cheke bren ya simple mba ọdọọkwana ntị ma bụ nga ọ bụ nwatakịrị
mechele mpa gị anya mpa gị na ọ gwara gị okwu na ọ gwara gị okwu ga-abalị gị uru esi mba na ọ bụrụ ya na ọ ka isugbuo ya ma ọ bụ ka ime nka ọkwa ngụ alụzuru ọkwa ihere ego abụmọnụ dịkwa ngụ ahụ because by then the man na-ada na na-eme ihe na-ekwe na-akwụkwasị gị abụmọnụ mgbe mara abụmọnụ nna bụrụ ma ebe nwa na-eme ihe ọjọọ na ọ na-awụ ọfụma so onye bie nchọrọ ikwu biko onye kọrọ m na ndị ọzọ batara o Daalụ. Daalụ so. And to be honest, yes, o nwere ka nwa gị esi wee mebe my brother my sister emekwanalụ nwa gị ahụ ebere because mgbe ọ ga-esi etu ọma mmelu gị ebere spare the rod and spoil the child ọ ya bụ ife a o nwere ka o esi emebe duru ya jee saikia anyị nwere saikia ọ bụ na ị nọ n'Enugu na-ege m ntị ọ bụ na ị nọ n'Ụmụahịa na-ege m ntị chọba saikia jee na FMC enwere ike inwe saikia wọd ebe ahụ ọ bụ na enwere ndị nke jebe nke Enugu bụ na ka ebe ọ dị New Haven ọ bụ na ọ dị na Anambra steeti anyị nwere nke dị na Agụlụ ebe ka saikia nke badị unu eme gịnị kpọjie ya ebe ahụ anụkwa m na o nwekwara ọzọ nke Anambra dịkwa na Agụlụ dịrịkwa na Nnọọfịa nke Enugu a ọ dị m ka onwe nke dị n'Ojikwa ọ dị m ka enwe n'Oji nwee na New Haven I can't remember so o nwere ka o esi wee dị adịghị eje ebe ihe adishọn na ha dị very strict na ha dị very very strict ọkwa nke a nakọtasị achọba nwa gị achọ aka anyị adị ọzọkwa ya o nwere ike oshizie abụzie from frying pan to fire ihe anyị ji na-asị gị duru ha ji ebe a ka ha withdraw from that drugs they need to be withdrawn ka ha malụ that they can live without it ụfọdụ n'ime fa na-anwụzi as if na life fa depend on it ha echezozie na ha bugide obere nwa wee ruo to the point the age the time in life mgbe ha bido sebezie dat na ọ bụkwana ya bụ ife ji ndụ fa sense so ọ dị very important nwa gị nwe ka o si wee na-eme I promise you ọ kaala gị mma na idu ya je saikia karịa na ihe ụdị otu a dabideo gị hello alright so ka ije na YouTube were meseji onye jekwe Cecilia ọ sị m good evening Aunty Chinaza and vote Odenigbo family Obia say where is morals where is conscience this generation what do you people really want in this life my sister Chukwamo. Now you are running from evil outside when you think you have escaped from danger outside and your family now killed you. Where do we run to? This is an abomination to the highest level. If the rich parents were extravagant, will they make money for them to want to squander? No. Some of these children are just too lazy and selfish. Lazy and selfish, I concur. Now he has killed the parents. What's next? Oh, yeah, Jetta for Darian and Ghana. Don Frank, who guys say good evening and teaching us. I hope that work is going well. May God bless you for your good work. Thank you so much. Jude Afamsim, good evening and teaching us. I just want to greet you right on. Dalo Sochnik Nagoziegi. Hello. Good evening. Kekime. Ah, my brother. Happy weekend, though. Ganir. Okay. I akọwa mana adịrọ m sure na ma enwe square free pick call onye jekwe Cecilia bịakwa na face onye jekwe Cecilia na-terrorize nwalai mana she's like an oxygen ọ bụ na m anụrụ from her dịka na-etake my breath away so thank you so much onye je Cecilia ụdị terrorize na aka nna like kwa yes at least you keep ihe na anyị busy good evening Aunty Chinaza and vote Odenigbo family my dear Aunty Chinaza ụwa dịzikwa egwu kịta terrible things are happening every day we hear new one a father that protects provides and train you your hand didn't shake you stabbed him to death why I used to know that family bond is very tight how can a child kill a parent where is our conscience children of nowadays Oginodo. Should we run away from you people? Ikegwu, should we run away? Or ka anyị gbawaru n'ọsọ? Ikegwu,
Ikegwu, anyị na-ekwu today maka a young man, onye youth corper dị 21 years gburu mpịa maka na mpịa ekweghị inye ego ka o jee squander. According to him, friends ya ji ego, ndị ọzọ bụ moto bịa camp mana ya anwe bụrụ moto, o jeche club bata na mpịa mewezie the argument. The best thing to do was to stab the father. I nwekwara case of a young man kwa onye nke a na-esegodi ihe, onye nke a from anyata club. The story gosi that na o sechego ṅụọ some things na club before batara n'ụlọ. Onye nke a bụkwa onye nke ama ama na street, ọ na-esekwa gbuo mmịa, gbuo nwa nwanne ya nwaanyị, gbuo nwanne ya nwaanyị, bere isi nwanne ya nwaanyị, bere isi nwanne ya nwaanyị, nke mmụ ya ka ọchị ibezi aka wee kparị ya. So anyị wee na-ajụ keduzi nke bụ nwa igbu nne na nne ya. Kedu ka isi wee, how did we get to this point? Kedu ka isi wee arrive to this point? Kedu ka o si mee? Hello? No. No. Ofu onye case m ji wee bịa 2 cases. Yes, ofu onye bụ ihe gburu nwanne ya nwaanyị, gbuo nwanne ya nwaanyị, gbuo mme ya wute mma. Daalụ sọ. Daalụ. Ikegwu. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa. Si unu onye mara asụ ya sụọ n'ikwe, onye amaghị asụ ya sụọ naanị. I am telling you, these children are the product of what we fed them with. Either na ị na-ese ọ na-afụ gị, ọ na ị na-ebi extravagant life ọ na-afụ gị, ọ na-ezuru nwa gị chaa chaa, ọ na-ezu mana he just no dump there the ọrụ at some point. Ịghọtago? Some children na-abụkwa trauma, ha na-adịkwa traumatized. Ịghọtago? Mana nke a bụzi nke ọ ya wee ma na o si from trauma. Nwa gị isik bezie ya help, probably idugawa ebe ọ ga-adịba happy na-emiti ụmụaka ndị ọzọ, maybe nwee a teacher or a therapist or a counselor na ya ga na-ekwu okwu. Ịma na abịa m na-eche distance since morning nurse na abịakwa na Nigeria ihe therapy amarọ m na ọ na-arụ ọrụ. Ihe na-arụkala anyị ọrụ bụ family members. Ịghọtago? Surrounded by family members. N'obodo oyibo ha na-adịkarị alone. Akwefu ndị ọcha, few of them akta ka ha bidozie mụba nwa na-amụ onwe ha na ụfọdụ na-anwụcha one amụọ two ife mara ya ha disperse chago. So loneliness, depression dị n'obodo oyibo too much. So most of them na-afụ therapist and it works for them. But at this point, as no nwa gị try everything, try ya family, try ya counselor, try ya therapist, nke ọbụla ị try, keep trying. I promise nwa gị bụ your hair. Nwa gị ọ bụ mgbe ọ ga-eluzi onwe ihe na-aghọta abụrụ nwa gị. So I don't understand why I am and you enough effort on our kids. If you can work in a gaff user, you do get therapy, you psyche na open and kia na abazi and none and too much. Psychiatrics, some rehabilitation center, yeah, what a rehabilitation center na Enugu. Open you do a rehabilitation center na Lagos, Abuja, better for you. Because in a check on where he can now back on a weapon, before Maria, ye maybe. Igwazie m kedu nke dị worth securing. Nwa gị ka ego ahụ ị na-esave ị na-akpa ka ifere na nwa gị jere ha bụ onwekwa ihere dị na ya. I'm telling you now, onwekwa ihere dị na ya. Mana ebe a ka ọ ga-abịa m na njedebe. Si unu agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na-anụ ukwu ruru mgbe ebu na-eji ibi ụgwọ. Jisi na ike ndị nne na nna, ndị nke na-agbụnwakwa n'ikefa, anyị na-afụ unu. I promise you. Ana m afụcha aka ọrụ na ana m afụ ihe unu na-eme. Ama m dịrị izi mana still
still unu na man give up because what are the essence of giving value to another human life. Daalụnụ ka ọ dị n'echi n'ije afịa na Volt 104.3 FM. Ndewo. The wise one once said, life may not be perfect, but your sense of humor can be. Laugh through the challenges, and you find strength. Volt 104.3 FM. Enugu, the coast city, the heartbeat of the East. Our people are hardworking. But today, many families are struggling. Businesses are crying. The youth are searching for hope. But hope is here. A new beginning is coming. Go and get your PVC so that you can make a choice to change your life. Participate in the politics that affects your future. This message is from PDP gubernatorial flag bearer, Chief Samson Chukwunamani, and sponsored by the Way Forward Vanguard. It's about to get... Welcome to the show, and a presenter that won't stop giving it their all. Hi, my name is Ogio, your pilot one, and I'm passing the mic to the one that has current affairs in her palms. Hello, everyone. I'm Jennifer, and I'm passing the mic to the George and Peacemaker in Volt FM Sports. I am Godwin, and I'm passing the mic to the Igbo culture expert giving us cultural gist. Today we're going to get afam banti chinazo. Chome pass the mic to Ofonya na de when he John Upu. Manobo Jembe Wilo. What's up, my people? I go by the name Nonto with the magic voice, aka King of Badbella United, and I'm passing the mic to one person who they agree for anything right for Catboy. Hi, Volt family. My name is John, and I'm passing the mic to the driver. We know they collect Ife. You know now. Hi, neighbor. It's Jason here, and I'm passing the mic to the one that has the magic to heal your broken heart. My name is Malaika, and I am passing the mic to you. Yes, you. So being part of Volt 104.3 FM.